Kan mutum ya yi baki ga duniya, duniya mai juyawa ne. Ẹ mú àfọ ayé ṣe ṣàkàrà, ayé yìí kò ṣe jù. Onye ji n'ụwa mmanụ onye ji n'ụwa ya isi ọjọọ anya na ọ ga-adị mma emegbukwa n'oyi ka mma anyị bịara ụwa anyị ga-ala ala chi jiri eji n'oge efe ọzọ ejighị ụtụtụ ama njọ ọhịa ụmụ ogbenye tụkwasịnụ Chukwu obi unu ekoropụkwa n'obi Chukwu dị o mesịa ọ ga-adị mma iwere ọkụ moto na ụgbọ na-efere elu ejikwana ha mmanụ ejighị ike eme ụwa ụwa anyị nọ na ya bụ ụwa about town ụwa mekwe about town gere ntị ndị bụ ụzọ ga-ebere azụ ndị bụ azụ ga-eburu ụzọ ndị landlord kpachara anya ndị tenant kwụtakwa ụgwọ ha onye ji na-enwe mmanụ mma bụ n'onyinye chi ndị na-achachi kpachakwara anya unu emegbula ndị unu na-achị uchichi gazi ụtụtụ abịa ọnụ kwuru njọ ọ ga-egbu mma anaghị emerụ ụwa akpa obi were ndidi sobe n'ụwa echetakwara m nwa Obama Barack Obama onye Kenya wee bụrụ eze ndị Amerịka ụwa na-emetụgharị jiri Chukwu mebe ọnụ o jiri Chukwu tawa mba a sịrị jiri Chukwu ya bụ isi o ji Chukwu n'oji ihe yes o si na chi adị mma ya feterenu gị Nwachukwu ọ kwasịrị ụmụ ya onye tụrụ ji ya tụrụ mgbọrọgwụ ihe atụ moto ya tụkwa ọkada wetuo onwe gị anị ahịa onye tụsịa ọnaba abanịzina onwe gị elu onye ma echi ụwa na-agha agha amị amị achị achị ọ bụ mpako na-ebute ọdịda ụwa bụdị nke onye
dị ọkụ atụ oyi. Mmadụ taa ozu echi. Etu a o wee mika. O si na chi adị mma. Amaka onye jiri godo nke ndụ ya n'aka ya ọkụwa bụ nke na-akpọ onye ayọwa Chukwu onye ekpere bụ onye eze Ẹ jẹ́ ká wà àdúrà fún Ọlọ́run pé ó dára fún wa. Onye ekpere bụ onye ngọzi. Ụdị ngaba ụta ma Ubangiji onye ike ike ọzọ. Onye mmeri bụ onye ekpere. Boasting with the world. Come on, stop boasting with your wealth. Who do you think you are? Every created thing can vanish in a second. Begin to boast with the Lord. Has no arithmetical formula. Remember Nebuchadnezzar.